na chum ebi ha na ga chum oso aka biaula kaka ya na akwụrụ da ne ne ko nye ke ihe wa agbo bia buji ihe na anya aga ka ikwekwe ọrịa na agaga na Toyota virus no de na-egbusi ndị mmadụ kụwa niile ha asụ mba kụrụ mba akwụ bi ile mmadụ agwụla coronavirus owotu ihe virusendre kemu virus kwụsịrị ka virus kwụsịrị ihe ọla bido na ịchọ dị mma ọwụ end ewe ebe nsogbu nọ virus wa we nga ladro kwụpọ ọdụ ge chọrọ ibe m nso ndị na-asụ onye ọla keep distant far away distant ịnọ dị ya pọta ebunu m ya na ede n'ihu asa ade n'ezuru ọrịa gba na ọ bụdịkwa ịnya powder ka ada anya atake na powder ka ada etete na merike asabedi go were foundation nyashie ye osi n'imi asa onye ọwụ na-eku imi gị mechie ọnụ ga-emechie were tantalizer wa sama ahụ ọ ihe m ji nya gị ya n'olu hand sanitizer ọwọtu ihe tantalizer ba enter na ọwọtu ihe agụla akụziri m bekee ka aga site ya na bekee ọrịa ba ya mmadụ dọkịta ọ mmadụ Igbo mmadụ Awụsa mmadụ Yoruba mmadụ Nikompo mmadụ prezidenti onye na-achị obodo mmadụ ya ọwọtu ihe onye ọbụla ọrịa ba abaga n'ime otu asị ochi n'ime ekukpo the more you breathe the more ọrịa na-ekwoju n'ime the more you breathe ya ọwọtu ihe asị onye ọbụla kwụsị iku ume unu eku ulu ume anyị mechie ọnụ anyị emechie ekwu ulu ụka asịkwa akwụsị iku ume asị gị just wear your facial mask stay indoors stay inside ebe ị nọ window ebe nke nọ n'ime ime bedroom ka ebe na-aga agaziri ncha nkọta ihe asa dị chama asị gị ncha nkọta ncha dị bụ antibacterial antifungal onye kwesịrị na-asa ka antifungal nọ na ncha nkọta kwụsị tụfusie ihe ndị niile ịnya biko or you prevent coronavirus from coming to you. Yeah, presentation. Oh, yeah, boy. Preventative. Prevention. She grad school in Mongua. Man, no one started any nigger link. You just forward any show about them. It's dramatic. Come here, war. Oh, my two. Chief, Biko, you don't know again. You have to shine here. You walk with this sign. Biko. I never say I'm Amadawa. Oh! Ina bakwa bakwe. Ebu ya wono. Olo nya bu ihe awo. Ukura kwabram ka mgba agbara mom. Ukura no na family na eja ya ihe eji mara ya ukura. Mpam ku kwagidiri ote ekpogo no nwo. Man kuku kia wa akula kanga bi ugba wo nkwa wo ya sa tomato karam tama onye wo gasim na nya kulukuru onye wo wara na agba onye nwe wa ahụ ka ebu ya gi nwe isi ọwụwa nkịtị asụgo na ọwụ karama anyị go wadari ori ụmụ ururu ori unu mana ọwụ ahụ ka ọwụ ihe jiri biri n'obodo ahụ ọkụ na isi ọwụ normal our intestine ọwụ ihe anyị na-arịa onye kwawo ate m kwara ka mbọ awa te ko this akwa ndị ngai ai ji ụkwara mere aka ụkwara na ina aka destiny anyị ọwụ ụkwara asịm na ọwụ tamotakra ịgbaga kwasa gbakwuru kwa ọrịa ukwu dem you ọrịa wa agụdo egbu m ihe m gwụwọ nwa chukwu